Igbo ndị ọma, awụchikwala m ọzọ n'ụbọchị nke taa. Ebuka m akpa ekele were ayọkọta unu. Unu ehoola chi, unu abọọla chi, unu asakwara chi. Ana m ekele unu. N'ụbọchị nke taa awụchikwala m ọzọ, ejikwa m isiokwu mara ihe wee bịa n'ụbọchị nke taa dịka m na-eji abịa kwa ụbọchị ọbụla. Kedu isiokwu m ji bịa n'ụbọchị nke taa? Ọ sị ebe isi apụghị ịkwụsị gị. Ebe isi apụghị ịkwụsị gị. Ịtụgharịa n'olu ndị ije ọ sị your background can't stop you. Your background can't stop you. Ihe a bụ isiokwu nke anyị ji bịa n'ụbọchị nke taa. Dịka m na-adị ekwu n'ihe mmemme ọbụla, ana m asị ihe ọma mere onye ya mekwere ibe ya. Ọ bịara bụ onye ya bịagbune ya mgbe ọ ga-ala ka mkpukpu azụ hapụ ime gịnị ịpụ ya. Ekelekwa m unu ọzọ. Echefukwa na-echefu na ihe a bụ oge Amara n'isi mbido TV nke nwanne unu nwoke, nwa unu nwoke, ọgụ unu nwoke, MC The Baptist Obiachụ na-ewetara unu ma akụ ha elekere nke 7 nke ụtụtụ. Ọkụ na-aghọta. Ekelekwa m unu ọzọ. Anyị ga-eleba anya n'ọkpụrụkpụ okwu ndị dị iche iche n'ụbọchị nke taa, n'isiokwu nke anyị bịara n'ụbọchị nke taa, nke si ebe isi apụghị ịkwụsị gị. Ọkpụrụkpụ okwu nke mbụ wee sị ebe mmadụ si ọ pụrụ imetụta agamnihu ya. Ebe mmadụ si ọ pụrụ imetụta agamnihu ya. Can someone background affect the person's future? Can someone background affect the person's future? Ọzọ dịkwa ka ibe ha wee bụrụ enwere m ike ịnwụ maka ebe m si. Enwere m ike ịnwụ maka ebe m si. Can I die because of my background? Can I die because of my background? Ọzọ dịkwa ka ibe ha wee bụrụ can my background stop me? Can my background stop me? Ebe m si o nwere ike ịkwụsịnwu agamnihu m? Ajụjụ ndị e nwere ebe a buru ibu. Ọzọ dịkwa ka ibe wee bụrụ why is my background not good? Why is my background not good? Kedu ihe mere na ebe m si adịghị mma? Ihe ndị ka anyị ga-enyecha nkọwa ya. Gị ghọta ebe isi, gị ghọta ebe isi, gị mata ebe isi bụ mmalite agamnihu gị. Understanding your background is the beginning of your success. Iji chịkọọ ya ọnụ nke ụbọchị nke taa bụ sọnsọ Chineke pụrụ ịzọpụta gị n'ebe isi. It's only God that can save you from your background through Jesus Christ. Ihe a bụ ọkpụrụkpụ okwu ndị anyị ji bịara n'ụbọchị nke taa nke anyị ga-eleba anya. Mgbe na-arịọ gị biko amatala ihe a bụ oge Amara. Oge Amara bụ oge iji amụta ihe pụrụ iche, iji nweta okwu nkasi obi, okwu agbamume dịka ị na-ahapụ n'ụtụtụ a, dịka ị na-aga ọrụ maọbụ ị na-aga akwụkwọ maọbụ ị na-aga ebe ọbụla nke ị na-aga. Gị gere oge Amara o nwee ike onye gị okwu agbamume, okwu nkasi obi, okwu mmụta ihe, nye gị okwu agbamike ị ga-eji pụọ wee ga nweta ihe ị na-achọ. Welara gị biko gee ntị ọfụma ka ị nwere ike ghọta ihe dị iche iche. Mgbe na-ajụ gị biko ọsọ gị nwa na-ekiri m ugbu a, biko ya bụ na ọsọ gị ka ahụ mkpọta ọyị gị maọbụ mkpọta ndị agbata obi ka ha nwee ike bịa mụta ihe ahụ nke ị na-achọ ịmụta. Daalụ. Dịka isiokwu anyị ji wee sị n'ụbọchị nke taa, ebe m si apụ ka ịkwụsị m. Ebee ka isi? Ebee ka isi? Ị bụ onye ahụ nke si n'ezinụlọ nke na-akpọ polygamous? Nna gị wee lụọ nwaanyị lụkasị ya baghari. Ọ wee ebe ahụ ka isi? Adọ efere, adọ ngaji, adọ ite, adọ nkụ, adọ nka, adọkata adọbịa mmadụ aka. Ọ wee ebe ahụ ka isi? Anyị ga-elebata anya mara ka ị ga-esi bụ onye nwere mmeri
n'ebe ahụ nke isi wepụta. Biko anyị ga-adọpụrụ obere ezumike, anyị ga-agbara obere egwu, anyị tinye azụ, anyị agbapụzie ya ọsọ. Biko agakwa n'ebe ọbụla, echefukwala ihe a bụ gịnị, oge Amara n'isi mbido TV.